mgbadasị na ya ka kpụ okwu n'ọnụ ndị iro egbuo ya mana ebe ọ bụ na ha wechaa wee were akpịkpị ya kwa ịgba na ya ka na-ekwurịta okwu ana m achọ ka nye nzaghachi ihe ọtụtụ ụmụnne anyị nwoke nwaanyị ma nwoke na-ekwu gbasara ọnọdụ Tonto Dikeh na ihe Blessing CEO mee ka anyị mara n'eyi ya. Tonto bụ nwanne anyị nwaanyị onye a maara dịka onye na-eme ejije pụtara sị na ya agbaghara godi na ya mara uwe Kraịst na-ezipụta emume na-ekwupụtakwa ya ekwupụta. Ọtụtụ ndị mmadụ bịara na-asị n'ọdụ ọtụtụ ihe ọ ga-ewepụ mgbe izu o kwuru okwu na ọ bụrụ na o mee udo n'ebe nye na biya nọ. Emesịa Chineke mebere wee jikwa aka wee kwuo na ya gbaghara godi. Ndị mmadụ bido dewekwa ọtụtụ ihe n'ihu akwụkwọ ya na-ele gbasatara Tonto. Ọ nwe ihe nchọ ka m weta ebe a. Ọ bụrụ na ị na-anya ihe Tonto na Blessing CEO kọwara onye gbasatara ese ngo mmadụ, ị ga-achọpụta na mmadụ na-aba agaala ije ha ataala ọka ji eze dị na ya. Okwu ma na-ewejere maka ụmụnne ndị nke ka nọ n'ọkwa alụmalụ. Ekwuo single mother dịka ọ na-afịa ụmụ nwoke arụ na ụmụ nwaanyị bụ ndị ọka n'isi. Achọkwa m ịgwa gị na tutu nwunye ga-esi be gị pụọ nke ịkpọ ụmụ gị apụ, ana m achịkwa gị n'ọdụ tupu ihe ị ga-agba mbọ ka idozie dịka nwoke dịka nwaanyị. Ekenere m mmadụ na-aba abụ Tonto Dikeh ya na Blessing CEO. Ihe nje like Blessing CEO bụ na ọ na-ekwu ka ọ dị. Mụ na ya fụbara otu mana the lady na-ekwu okwu ka baara ka ị na-ege ihe ọ na-ekwu. Ọtụmadụ ọ bụrụ na mmadụ megide ya na o mechaa chọpụta na ụzọ ahụ o si na ọ bụrụ nduchi ya, ị ga-achọpụta na onye a ka ga-adị ezigbote ndụ ka ọ ghara ịbụ ya bụ eze mụchara nsị kpara akwa bụ eze onye agwara m. Abịa n'ihe gbasatara ọmụmụ, mgbe nwoke na nwaanyị biri dịka di na nwunye, atụrụ anya n'aka na unu ga-eji nghọta zuru oke iji zụlite ụmụazị. Onye izi nwatakịrị na-ama n'ezinụlọ bụ nne na nna ya tutu ọ bịa matawa ụmụnne ya. Nwata a na-amatawa, o nwere onye na-apụta ụwa kwuo ka ọkwa Chineke tinye ya n'ezinụlọ ọbụla ọ chọrọ, mana ị pụtara ụwa were ikwukwe nke a kpọrọ okwukwe nke ndị Igbo na-akpọ faith mara na onye a bụ nne gị na onye a bụ nna gị. Ka a nakọtazi ya n'alụ ma nakọtakwazie di na nwunye ebikwazi dịka di na nwunye si ebi. Ụmụ nwaanyị ewere iwe kpọrọ ụmụazị pụọ. Ọtụtụ na-apụ maka na di ha na-akụ ihe ọnọdụ ọjọọ ha furu onwe ha n'alụmalụ a, ha sị ka ha jegoribe nne na nna ha jezu ike nwee ike nweta ezumike. Mana ana m achọ gị maka na ndị be anyị na-aghara anya dịka ndị Igbo. Ọ dị ọtụtụ ihe ezinụlọ na-eme ma ọ bụrụ na di na nwunye nwee ka alụmalụ ha si chọọ ịgba ụka. A na-akpọ ndị ọgọ na ọgọ na-abịa echeke isi ọnụ kwuo okwu. Ọ bụ ozi a na okwu aka na-ada aja aja eme ka ụmụnna na ụmụada mara site n'ime otu a na-eweghachite udo n'etiti na mana mgbe ọ bịara dozie na nke ọ ga-abụ na nwoke nyere ha anya nke a karịa na nwoke bụ karịa nwaanyị, nwaanyị na-akpọrọ ụmụazị na nke mere na ọ na-achọkwazi ka ụmụazị nwee ka ha na nna ha nwebe mmekọ. Ana m ebe ịgwa gị na gị nwa bụ single mother na ị gaghị azụnwu nwa nwoke ibunu nwa nwaanyị nwee ebe ọ ga-emerụ ọrụ ahụ. Ọ bụ ya kpatara ekwu single mother fọrọ cha na ndị ajadu bụ single mother. Onye bụ ajadu abụrụ single mother maka na hapụ na ndị be anyị hapụrụ isi aka je na gịnị hapụ ike nyere ahụrụ je na-eke isi ọkpọ. Ajadu bụ ọ bụ na di gị nwụcha ị ga-enwe nwanne di gị ga-anọ ụmụnne gị ga-anọ ọdụ na-azụ nwa ma ụmụnne gị. Enwere ebe nwa gị nwee nwoke ga-abụ ruo afọ m ndị na-egwe ha ya na ya zụrụ nwa nwoke taa were ọsọ jeneral na ọsịsọ. Nwa gị nwoke 18-19 years ị ga-akụnwu ya ihe. Enwere ọtụtụ ndị Chineke zụrụ nwa, nwee ndị nechọ zụrụ nwa, nwee ndị ụmụ nwoke zụrụ nwa. Kedu ihe o ji adị mkpa ka di na nwunye gbakọ aka zụọ ụmụ? Ọ bụrụ na nne ekwu m na-ekwuo jene na ezinụlọ na-abịa ibu na-abịa eji ibu na-abịa ebe ọ na-afịa mafọkwa ebe otu onye nọ. Ebe ibe single mother ị ga-eji iwe na ọnụma na-azụ ụmụaka aka ịkwa ụmụazị mkpụrụ ka i wee mee nna ha onye ọjọọ maọbụ ka i wee mee nne ha onye ọjọọ. Kedu mkpụrụ ị ga-akụnye ụmụaka ahụ n'ime? Echetara m oge nna m nwụrụ n'afọ 2000 m mere matriculation. My father abịara mgbe m mere matriculation maka ọ nwụrụ anwụ. My mother abịakwanụ maka na o yi akwa ụjụ. Afọ m ọtụtụ ụmụazị ndị nna ha bịara ha na nne ha na-amakọ. O mere m dịka nwatakịrị njee n'otu ebe kpọkwụọ dịka ya. Enwego oge mgbe m gburu oge di m jere abroad, di m anọrọ ya, di m jere China, ọ jere ahịa. Nwa m nwoke na-eme graduation. Abịa m n'oge maka na eje nwụcha drip wee bịa, mana nwa m na-eme ihe ahụ ozugbo nwa m fụ nwa m jee n'ụlọ kpọkụọ na ọ bụ ozugbo ọ fụrụ m nwata aba n'ime. Achọrọ m ịgwa gị n'ọdụ ọtụtụ eriri nwatakịrị na-erite ma ọ bụrụ na nne na nna ya nọrọ ya. O nwere dị ka mmadụ na-abịa ịgbakọ aka wee zụọ nwa, mana ọtụtụ ndị ga-asị single mother ada azụ nwa jee zuo ike. Ewida a ga-emenwu ya ọ bụgoro gị nwa bụ ewida enere anya na di gị nwụnara oge ụmụ gị biche ebi na boarding school, ị ga-eghe onye rara ole, ị ga-eke onwe gị ụzọ na-abụ ọdụ ọtụtụ ihe anya ga-aga eru ọkwa ike otu onye. Mana ihe niile a ga-eji agbakọ ka asa anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ unu ga-achọ ka unu tọwe ya tụjuo. Okwu m na-ejere maka ndị single mothers ndị nke aka ji obi ọjọọ hapụ ụmụazị ka ha na nna ha na-akpakọ.
abịa na-eme na ị ga-emekọcha ihe niile adịa m ma o ruo echi ka ị were obi ọjọọ ka ụmụazị ị ga-azọtakwa nwa gị nwoke ihe dịkwa otu aha dị. Afụrụ m ofu nwanne anyị nwaanyị na-eme ejije, ọ na-ekwu maka nwanne anyị nwoke nke a na-agba Super Ego. Ọtụmadị nwoke imeni ya ọ ga-achọ nna ya ka ma emechagodo onwucha ọzọ na ọ chọrọ ịpịa papa ya ụtalị apịabịa ọ pịa ụtarị apịabịa. Nke ịbụọ ngịga asị na ọ bụghị otu akachi si ji wee kee ya kama ọ bụ anwụrụ ọkụ na-akwa ya kpatara ya ji wee gbaji oji, onwe ihe kpatara eze ji wee bee enwe. Kedu ihe kpatara alụmalụ gị na di gị a na-abụ ji wee gbafu, alụmalụ gị na nwunye gị a ji wee gba nke ikewa? O gosi na gị bụ nwoke na ị ga-arụkwa ọrụ na alụmalụ gị. Mata na nkịta nwaanyị zụrụ na-eri akwa. Ụmụaka ahụ ị hapụrụ gewe na ha ya kpọrọ nwaanyị zụwa bekakọta nwụbụ na mmiri gbaruo n'ebe ụmụ ga ị ga-esokwa wee taa afụfụ iyo. Mara ya mara kịta na ọtụtụ ụmụ nwoke adịghị eje achọ ịnụ nwaanyị nke a kpọrọ ezinụlọ enwere nkewa nke a na-akpọ broken home, maka na ọ na-enwe nke ndị oyibo na-akpọ psychology effect n'ebe ụmụaka na ụmụaka nke a nwepụrụ broken home maọbụ ụmụaka nna ha na-akụ nne gị ihe. Ọ na-eme ụmụaka ka nwa akpọmasị n'ebe nwoke maọbụ ebe nwaanyị na ụmụazị ndị niile nụrụ di taa na-akụ nwunye ha ihe nene na papa ha ma ike ọ bụrụ na ọ na-akụ mama ihe mgbe ha bikwasị ebe ahụ, maka na asị nne ewu na-ata agbara nwa ya na-enere ya anya n'ọnụ. Onwe anyị single mother ga-azụ ukwe nwa gị nwoke enwere ebe ọ ga-eri ga-azụ ya andị mata na ibibibiri ajọ n'usoro nwoke ọzọ ụmụaka especially ndị nwoke ọ ga-ama na ị na-ara di ọsọkwa gị jee nata nwoke ego bịa bidoro nwa gị aha ya ọ ga-agba gị nkịtị nara gị ego a na-eme ihe ọ na-eme mana mgbe ya bụ oruo ọgwa gị atụkere ngene ọgwa gị osisi ejiri wee tọọ gwa ka ha gị okwu agwa ka cheta na nwatakịrị na-ebupụ nna ya oche na okwu arasị na ọ na-ama aha na-etu ndị mmụọ. Onye kpatara nji agwa ndị ajadịabasị ọ bụrụ a na-anaghị mana nwe nwoke ha chiri gị na-ebe onye na-apịa petopere kwa ịkpara onwe gwugwu nke ọbụla ị na-emekwa ụmụ gị ma mgbe ọbụla ị na-eje afụ enyi gị nwaanyị ị na-eje wee kipin ị na-eje akpa ma ụmụazị macha na-ara m dị ka ị na-eje mana obi gị na-eche na ị na-ahọrọ ndị gị na ụmụazị gị maara gị ị na-ebi ezigbo ndụ ụmụ gị maara ị na-ebikwa ajọ ndụ ụmụ gị maara ihe dị otu a. Ọtụtụ n'ime unu bụcha ndị nwechara ka o si dịrị ụnụ ihe unu debechara n'ekwentị ụnụ nke akpọga foonu ebe gị na nwoke na-amị ọnụ na-eme mpịọmpịọm pịtọmpịtọm ụmụ gị ma niile eme ihe dị otu a. Ị bụrụ onye na-efegharị ụmụ gị makwa ihe nji ekwu okwu agba ka ị na-anya ihe ọsọkwa gị gbubi agụ iyi ọdụ nke fara afọ ga na-akpọ n'ala. Ọnọdụ obodo anyị mere a na-anaghị afụtazi ndị bụ single mother dị ka mmadụ. Ọtụtụ bụ ndị si na di pụela ya maka di ha na-akụghị ihe nwa ụmụ nwaanyị nke si na di wee gbanwee nke mma nyanwa jere sie ọtọ ya gosi nwoke were ya na blackmail ya si ya ọ dị ya biko ọjụ ọ nọkwa na di jekwukwe nwoke ọzọ nwanne di ya nwaanyị kpọrọ ya ko ihe nwoke ọzọ jere nwoke di echozi ya fine o jekwazie kịta ya di mmadụ ebiri onye ọ mmadụ public yard ka anya na di mmadụ bi onye ọkịta mmadụ. Enwere ọtụtụ obodo a na-asọ asọ nkwu eke tụfara sị na nna akparị ọtụtụ obodo akparị mana ọ bụ agwa ha kpatara o ji wee dị otu a. Yes, onwe obodo a na-asọ asọ na Anambra na ha na-ebikwata na di, onwekwa ndị a na-asọ asọ n'Imo steeti na ha na-ebikwata na di. Ihe eji ekwu okwu agba ka ịkpanyere onwe gị ugwu ka inwe ike kpee ekpere ma na Israel ma ọ bụ na di bịawara nwa gị maka na ndị bayas na-ahapụta nkịta ha tagburu atagba ọkụkọ kpara ajọ ọrịa nke bụkwa eziokwu na ọ nwere ọtụtụ nne na nna bụ ezigbo mmadụ na-ana nkata mmụọ ajọ nwa mana na-ene ihe niile ahịa agwọ nwere agha ito ogologo enweriri onye nwa ahụ iji na-aja akwa ya. Ị bụrụkwa single mother ebe a na-eche na ene ha anya ka ị mecha nchami mmadụ ma ọ ga-eti gị ekwe n'isi o maka ọ bụrụ na ego kọ gị ị ga-arakwa dị ka ị wee nye ụmụaka ahụ anecha aga ajụ gị na maka ebe single mother ihe dịka otu ahụ adịrị ị ga-afụkwa imere onwe gị ya abalị dị ya ị ga-afụkwa ihe imere onwe gị jee ka gị na nwoke gbakọ aka zụọ ụmụazị enwe taịm kwesịrị ka ọbịa fụ ụmụ ya kwanyere onwe gị ugwu na ndụ ị na-ebi. Obodo anyị ejikwa anya ọma afọ ụlọ ma ya fọkwa mgbe ị gwa mmadụ nọ single mother ka ị bụ enwekwa nwoke teki gị serious o arajuo ka ngo maka na mgbe ị sikwa na alụmalụ apụta ị ga-achọkwa nwoke ọ kara gị mmadụ iji nwaanyị jee mee udo ka gị na onye ọ bụ gị na ya na-abụ mezi udo ka unu biri dịka di na nwunye mana kemgbe ọ na-emezi ọbụ na di na nwunye onwe okwu onye ọbụla na-achọ social media validation madam okwu a ga-agba ụka otu ọbụla isi debi gekwe ntị nwa m nwoke kwadokwe ịnụ nwaanyị ta mma anakwa ọha ajụ na ọha uche
ya nna gwakwa gị bụ eziokwu. Nwatakịrị ọbụla na-eto n'ihu nne ya nwatakịrị ọbụla toro n'ihu nne ya na-emekwa aka ekpe n'ihu ụmụnna dị. Jekwa jụọ ndị ajadukwa ụmụ ha wee gba ọsọ kemgbe di ha nwụrụ kpọrọ ụmụnna na o ruo na ụmụaka anachiata be na ha ga na-emekwa aka ekpe n'ihu ụmụnna dị maka onwe ihe ha ga-ama. Ha ga-anọ dịka ndị isi, ha ga-anọ dịka ndị ọbịa, ha ga-anọ onwe ihe a na-akọ ebe ha na-anọ. Ụmụaka ha ga-adị ka ndị sere ese n'elu mmiri. Otu a ka ọ ga-adịkwa o. Uche gị kabakwa arụ ka ịdị ya. Ụfọdụ anọ n'ebe a na-eme separated but not divorced, di ha nwụọ, ha bụrụzie ndị ọbịa kwuruzie n'ezi. Isi ga-agba ọkwa gị nwekwa onye nna ya ayonya dị mma. Ihe mmadụ na-ekpekwa ekpere bụ iburu nwoke bụrụ nwaanyị na-eso n'iru ọkwa mezikpe ndụ gị emezie ka iwe keta oke n'aka Chukwu bụrụ onye kụkwara ka ọ ga-aghọ. Ịnọrọ n'ezi di gị enwe nke o mere gị n'ọnọmalụ okwu di gị wee nwụ n'ahụ gị etakarịa Job n'afụfụ. Kwanyekwere onwe gị ugwu, kwanyere onwe gị ugwu na enweghị ebe ọha ezi ya na ya Chineke bụ ịbụrụ onye na-ekwu ọtụtụ gị bụ nwaanyị jide ọnụ. Blessing CEO na Tonto Dikeh ekere m dịka ọnọpụta wee gbaa aka ebe wee Tonto Dikeh ikwu na ịgbaghara godi na-egosipụtakwa ya n'omume. Two wrongs cannot make it right. Enwe ebe isi mejọ chọọchị n'ebe chọọchị si mejọ ya. Onwe onye ama past life, onye ọbụla nwee past, onwe onye ama your past life. Ọ bụrụ ihe anyị bịara ikwu mana anyị kenere Chineke n'isi taa. Blessing CEO na onwe ya ihe nje like ya bụ the lady na-ekwu ka ihe dị. Otu ọ bụ na ọsọrọ gị pentie ete ya uhie gbaa ya akpụkwụ menka nwanne nwere ebe ọ bụ na ọ lara di na nwunye gbakara aka zụọ m. Ihe ndị a na-ji enye widow grace na inwe ike fụ nwa widow gwọfido enweta enecha anya nechọ n'anya ọfụ na iji di ọnụ kata oje chụọ ofu nwa gị nwoke pịacha ya mee ya ọgaranya ka o ike zụbazie ndị ọzọ. Mana for a single modern society amanyekwa gị single chance. Ihe njekwukwu okwu abụọ dịkwa na nwoke dị na nwaanyị n'eziri anya ọfụma nwa for you not to marry right. Ụfọdụ n'ime unu bụta ndị ji aka wee butere onwe unu okwu machi na nwoke dị ajọ ọdịdị mana ị ga-eje n'ụlọ ya dịka di ịbịa sị na ekpere ga-echeju ekpere a na-echejikwe mmadụ. Ọtụtụ ihe ekpere a ga-echeju ụfọdụ n'ime unu ga-afụcha nwa nwoke bụ ezigbo maka na o jighị ego otu anyị chara ịhapụ ya jeje nụọ ọgaranya ịnụzi ọ bụ ozi na ọ bụ ozi ha ịfụrụ gị gbapụtasị ọ na-akụ gị ihe fụkwara ị ga-afụ ya ụmụnna amani ya ọkwara nke ọha m n'ọnụ.